Ndewo onye ọma njem ọnụ ekene m gị ebe ọbụla ị nọ ana m asị gị deewo daalụ. Okwu Igbo anyị taa bụ ihu. Our Igbo word for today is ihu. Ihu could mean several things. Number one, face. Face, ihu. Front, forward, progress. All these could be the meaning of ihu, the word ihu, depending on the context you are using it. Let's see some examples. Clean your face. Hichaa ihu gị. Fichaa ihu gị. Wash your face. Saa ihu gị. Let me wash my face. Ka m saa ihu m. Ka m saa ihu m. He is in front. Ọ nọ n'ihu. Ọ nọ n'ihu. They are in front. Ha nọ n'ihu. I am in front. Anọ m n'ihu. Anọ m n'ihu. Let's get to the front. Ka anyị gaa n'ihu. Forward. Gaa ihu. Go forward. Gaa ihu. Go forward. Gaa ihu. Go forward. Ka anyị gaa n'ihu. Let's go forward. Let's go forward. Ka anyị gaa ihu. Sorry, ka anyị gaa n'ihu is let's go in front. Ka anyị gaa ihu. Let's go forward. Ka anyị gaa ihu. Let's go forward. Ka anyị gaa n'ihu could also mean let's progress. Let's go ahead. Let's go ahead. Ka anyị gaa n'ihu. Let's go ahead. Ka anyị gaa ihu. Let's go forward. Gaa ihu. Gaa moto gị ihu. Move your car forward. Another meaning of the word is progress. Ọ na-aga n'ihu. He or she is progressing. Ọ na-aga n'ihu. He or she is progressing. Ana m aga n'ihu. I am progressing. Ọ gara n'ihu. He progressed. Ọ gara n'ihu. He progressed. All right, this is the word for today. Please don't forget to like, follow my page on Facebook, Igbo Online College. Share this video, like this video, and I will see you in my next video. Okay, Messia.